ọ bụrụ na ị nọ na village setting ma ọ bụ na ị batara house na village gị, o nwere ife nchọ ka ime and na ịma anya omenala na ị na-atara ebe ime ife dị na omenala na ị chọrọ ime ya, kama ihe achọba mmiri nke ọbụla ihe awụbe gị ma ọ bụ ihe emebe gị na mbara be gị, gaa wekọta uzuke izuzu akwụzuru emezughọzi, gaa were ya kpokọta ya n'ihi ekpokọta ya, were ya mụnye kwubie okwu na mbara be nna gị ka izuzu ndị ilo na-echele gị ma ọ bụ na-echele ezinụlọ be nna gị na ọ gaghị emezu. Our tradition is all about ikwubi okwu na in an object, just declare and decree with a subject, with an object, sorry. Our tradition is all about declaration with an object. Once you declare something with an object, the thing will come to manifestation. Ife a bụ izuzu akwụzuru, uzuke mgbe uzuke na-apụta na nkwụ, akwụ amaha na nkwụ na-ewepụta ya nụ amaha na ọ gaghị abụ isi akwụ, ọ maha na ọ ya abụ isi akwụ, ife uche bụ ka o wepụta isi akwụ, but along the line something happened. Aka ndị ilo somewhere, mkpagbu, emenwuzighị ụwa, etiezighị uchu, emezighị ife kwesịrị ime, amịtaghị mmiri ọfụma, enwetaghị good direction, o were sizie n'ịfọta isi akwụ pụọ, were họzie izuke, werezie west, ewepụzie ya, gbupụ ya, tụfuo ya. Ị nwere ike gaa were datin, ị nwere ike kwata uzuke ahụ kwụnye okwu na ya, were ya rụọ ọrụ dị ezigbote mkpa in your family, in your compound. Ọ na ịlụtago unu na mbara be gị, mgbe ọbụla ị na-ala be gị, mgbe ọbụla ị na-ala village, kpọkọta izuke, kwụrụ na mbara be gị, kwubie okwu na uzuke ahụ, mụnye ya ọkụ mpe gị, ka dị anwụrụ uzuke ahụ gazuo the whole of your compound. Ute okwu ọnụgụ, okwu ọnụ amaka n'ife niile, okwu ọnụ ka eji were kụwa, okwu ọnụ ka eji eme everything. Okwu ọnụ bụ language. Ị na-ekwu nnaanụ, na-ekwu naanụ, okwu ọnụ, and onye anyị si anụ ya ka ihe esigwa mmụọ anụ ya bụrụ ya. Ihe ọbụla dị na ndụ gị, ife ọbụla bụ izuzu izuru na ndụ gị na o ya emezu, ọ gaghị ana n'iyi. Ife ọbụla bụ izuzu ndị ilo zuru na ndụ gị na ọ gaghị emezu, ọ gaghị abịa na mmezu. Onye ilo na-agbara gị, onye ụlọ na-agba gị ụta, ebe ọbụla mmadụ si agba gị ụta, ka ị hapụ ilu to your fulfillment. Ilu datị na ị chọrọ ime ka ị hapụ imezu ya, ọ gakwaghị emezu. Ikwubicha okwu mụnye izuke nkwụ ahụ, kwubie okwu mụnye ya ka ọ gazuo mbara be gị niile, ka ọ gazuo be gị niile. Ọ mụnye ya ebe ị na-ekpe ekpere ụtụtụ, ebe ị na-awa ọjọọ ụtụtụ, were ya mee incense. Ọ na-alụkwa ọrụ karịa, ọ na-alụ ezigbote ọrụ, ọ na-alụ nnekwute ọrụ. Ekenekwa m ụnụ. Voice of Ichioku.